nwanne m ebe na-ebe na-abedebezia ngwa ka anyị nyebe Chukwu ekene Chukwu abịa malite otite anyị Chineke nna narị ekene anyị Your children they throw a salute Igbo otito we bow for you onye mmasị Chukwu na dị nloya Chimdoku gosi mụ kene yo Asina rumba bulu soso no menu ozuru inye Chukwu ekene Alu ebube Chukwu n'isi Amerika ekene dili Chukwu ngwanu nyebe Chukwu ekene ugo Chukwu Hester manu Dr. Goliath song onye ọma na-eme mma Jehova emekwala ya ọzọ onye olu ebube n'ala ekene mo Our Father, hallowed be thy name, thy will be done on earth, give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. Deliver us from all evils. Thank you, Father. For thou is the kingdom, Thank you, Father. the power and the glory, Thank you, Father. forever and ever. Amen. Thank you, Father. Thank you, Father. Onye na-eme mmari bụ otite anyị. Thank you, Father. Chukwu emega anyị n'elu ụwa, eze. Ugochukwu nyelu m ugo dị mma Chukwu emego m eze ezege ife na-ekporo omume okwego omume ife na-ekporo omume okwego omume Chukwu emego m si na nwata abụla ọgaranya kedu ife m ga-eji kene Chukwu enwela bụ otito kenebe Chukwu na omelumezege onye na-eme mma o mekwala ya ọzọ onye na-eme mma o mekwala ya ọzọ onye na-eme mma o mekwala ya ọzọ ọlụkwana ka o si alụ o mekwana ka o si eme Chief Dr. Ugo feberu chi ya aka Chief Dr. Ugo nwanne m gbabaru chi ya egwu Dr. Ugo dị ha nsọnwụ ọlụ Chukwu ebuka n'ọdịkwa agala mmadụ ji bi ụwa n'elu ụwa si na nwere ọnụ mfita ugogbuzo n'ụwa n'ọya chake aka na-ekpuchi ọnwa Chukwu enye anyị ugo dị mma Chukwu ewetala anyị ugo dị mma ugo chalacha na-eju eju ugo dị mma n'elu ụwa Chukwu ekene dịrị ya onye bugo chalacha Dr. Goliath sọ ekeneli Chukwu nyela anyị ugo dị mma Chief Dr. Goliath sọ Chukwu nyela anyị ugo dị mma ogbuzo n'ụwa n'ọya chake Chukwu onye ga anyị ugo dị mma abụ nwa bilinu nnukwu mmadụ na People's School of Udioma Chairman Emeritus Odogwu na Philadelphia
na onye lụrụ nyaa na ọ na-asị ya wee sị na ama lotezienu anyị lotezienu founder People's Club of Nigeria International late Umezuoke anyị ekenezianụ His Royal Majesty Igwe PC Ezenwa MFR Ezeopokonoba Chairman Governing Council Isobilinu Chief Dr. Sanje I Ilonze Ezugonojoto National President DCNI Chief Ochukwu Aike KSJ Bilinu Ezechukwu Oketiti Bilinu Grandfather Secretary Governing Council Chief Sanje O Bilinu Igwe Ide Oketiti Bilinu Trustee Patron anyị ekenezianụ Igwe Barrister Sir L.O. Arinze Dikeọha JP Patron DCNI and all the other patrons DCNI nekene n'onye Igbo jibilinu onye ka na-ekwunyelunu Chief Dr. Ifeanyi Mmagu Emmanuel ede n'Igbo odogwu okenelu bụ ezigbo nwunye nwanyị ọma ọlọlọ Dr. Victoria Mmagu eze nwanyị anyị ekenezianụ Chief Sir Eze Gozie Eze Akụnwafọ Ọfọba anyị ekenezianụ Founding Chairman BCNI Philadelphia Branch n'ezigbo nwunye bụ Lady Uche Odogwueze anyanwụ ụtụtụ nwanyị ọma Chief Mike Agwọji Bilinu obodo tela aka Chairman BCNI Philadelphia Branch ezigbo nwunye bụ Chief Dr. Mrs. Josephine Agwọji Ọchụudo Irugegbe Ọya Balụlọ Anyamalozonu Chief Anthony Njoku Enyiora na ezigbo nwunye bụ Lolo Rita Njoku Ọdụkọ na mba Dr. Ugo na-ekene onye ọbụla anyị ekenezianụ Nze Barrister Imokoro Ebubeagụ Chairman of the Planning Committee na ezigbo oliagụ ya bụ Lady Rose Okoro Agugo. Greetings to committee members Honorable Tony Obi nwata kwọcha aka anyị ekenezianụ Chief Emeka Ibe Echideme Sir Dave Agụmmụọ Ugobusue n'Imo Ọya Balụlọ Chief Chibeze Nwanosike Chief Benjamin Odulukwe Chief Benson Irunọ Anyanwụ ụzọ of Ekeọba Ancient Kingdom Honorable Chief Akujobi Ajọkụ Ọdọkara ekene lumu Honorable High Chief Felix Agụ onye omekene anyị ekenezianụ Honorable Dr.
Obioha, Ugo Nwanne, and all their beautiful wives. Oya Balunu. Chipro to Golian Song, Osinezi Oya Maka. Chief Sir Oli Uba, Chairman Emeritus, Princeton Branch, Ugeje Jemba, Lesubo Munyabo, Lolo, Priska Uba, Anyekenesia, Honorable Clement Eze, Lesubo Munyabo, Ekene Lumo, Dr. Joseph Ubaike, Onwa Netirora, Chairman, New Heaven Branch, Lesubo Munyabo, Mrs. Onyoma Antonia Ubaike, Oya Balunu, Sir Chief Robert Uche Ochiaya, Chairman Emeritus New York Branch, Nnanyelugo, Lesubo Munyabo, Lolo, Dr. Liz Chibogo Ochiaya, Ndioma Dema, Chief Dr. Goliam Songo, Osimu Kenezigbo Mado, Asinezo Ikajo Wanenu, Sir Dr. Emeka Nyado, Lesubo Munye Wanyoma, Odiofu Namba, Oponye Kane Kunyelunu, Wanyo Piediocha, Eze Wanyo, Lady Mrs. Dorisio, Ukamaka Nyado, Nwa Meleze, Obele Nyiko Bela Banenu, Ezenu Kwenya Manko Turuya, Lady D, Ochora Wanyo Makalaba, Nlecha Fusilino, no Luli, Lady D, Odiofu Namba, Eze Wanyi, Oyenu, Mbanu, Lady D, Odiofu Namba, Eze Wanyi, Onyoma Tochukwu Ekeneinu, Ojo Fife Mogo, Oya Balinu, PCNI, National Second Assistant Secretary, Anyekeneziano, Honorable Nze, Sir Dr. Dano Nyabwa, Chairman, PCNI, Atlanta Branch, Obaka na Banu Meli, Ezigbo Munyabo, Lady Dorothy Ifio Nyabwa, Anyekeneziano, Honorable Ichie Napoleon O. Onyije, Chairman Emeritus, PCNI, Austin Branch, Million Willow, Nezigbo Munyabo, Dr. Mrs. Onyije, Oya Balunu. Obodo Biakilie Nwanyi Kibe ya, Honorable Eleganza Blessing Obi, Honorable Eleganza Blessing Obi, Nwanyi Kibe ya, Ekene Lumu, Honorable Chief Lojinusu Ike, Nezigbo Munye Nwanyoma, Omalicha, Unu Sowe Bili, Anyekeneziano, Honorable Barrister Bernard Nwiwu, Chairman Dallas Branch, Chief Dr. Ugo Oli Angusamusu Mulegwa Kenenu, Ezio Yamakano, Onyoma Tochukwu Negwu Okunu, Nnunu Chukwu bi n'Ozala, Onye Dimosi Nakwu, Anyekeneziano, Dr. Iyala Peterside, Nezigbo Munyabo, Lolo Mrs. Pat Peterside, Nwamgbede,
December ịnọkwa Dr. Onyeka Chiokoro ichere nwannu First Vice National President PCNI anyị ekene Dr. Felix Owusu-Bili Chairman of Basic Branch Isobili Hassan Mayamba Chief Obenado Swagu Akululo Chairman Emeritus Boston Branch Isobili Obodo Bekilie mmiri n'ezuru ọra Chief Sajon Amugo Chief Sajon Amugo Inokwa Dr. Sir Marcel Osichukwu Ugochi Meleze Chairman Emeritus Virginia Beach Branch Oyadele na Manu Chief Godfrey Ajoku Odumnegbuagu Chairman New York Branch Isobilinu Chief Dr. Gosimu Kenebe Ezinwanne ya Ife na senenu wa nwanna manna nwanne Iswa Sir Dr. Chief Nse Obinna D. Ansong Nnanyelugo n'ezigbo nwunye bụ Mrs. Justina Okwerenadi anyị ekenezianụ Honorable Nse Dominic Uche Ansong Akụzo ụmụnna n'ezigbo nwunye bụ Lolo Stella Nwanyọma unu Sobilinu Dr. Jude Sobilinu ezi nwanne mmadụ na ezigbo nwunye bụ Chichi Nwanyọma Honorable Declamsi Ansong ọchịrị ọzụọ onye nwe ijikwa n'ọchịrị anyị ekenezianụ Honorable Barrister Chima Ansong na ezigbo nwunye bụ Pastor Vero anyị ekenezianụ Honorable Dr. Jude Ifi Ansong na ezigbo nwunye nwanyị ọma Osodieme Honorable Dr. Norbert Okafor na ezigbo nwunye bụ Mrs. Ngozi Constant Okafor Engineer Innocent Onyabasim Amurusu na ezigbo nwunye bụ Lolo Blessing Adobi Oyabalunu Engineer Samusu Aguno Osobili Onumekene Akụbawa Osimu Kene nwanne nwanyị na nwanne Amaka Mrs. Benedict Ihanetu n'ezigbo di bụ Pastor Joe Ihanetu Oyabalunu Sister Eddie Abobire nọkwazịa Ada Jesus 1 n'ezigbo di bụ Honorable Godwin Abobire anyị ekenezianụ Sister Chinasa Duru Ada Jesus 2 n'ezigbo di bụ Dr. Pastor George Duru MD Oyabalunu Akụbawa Simwole gwa kene unu ma ndị elote ma ndị elotere unu enwe n'iwe n'onye oge ọzọ na ị ga-ebido ebe a kwụsị oyo amala
amala kiligi sam wanya kwa yonya yo nemese ike